Ngerutakwa ọkwa aka ọ bụ biko mewere ụbọchị ugbu a na ikuni His Eminence I present to you na Subeke our global Aro, the monarch of Arochukwu kingdom, the king of the Arochukwu kingdom, the paramount monarch of Arochukwu worldwide, and on top of Igbo monarchy. I introduce to you Dr. Engineer Eberechukwu. Joshua Eni Kano Oji. Biko anyị were oche. Chu Arochukwu mmammanị. Chu ndị ji aga mba mmammanị. Chu all Aro-USA mmammanị. Chu Igbo mmammanị. You've judged ori ihe. Biko eji m opụta na-ekele mmadụ dum ụmụ Aro all Aro-USA Aginza Nabasam na njem a. Biko njụtụrụ ụmụazị aka, ụmụ Aro jụtụrụ aka. Anyị bụrụ agbavi ekele pụrụ iche na-ebu onye isi nzukọ a, nwanne anyị nwoke PG all Aro-USA. Biko kụtụrụ ya aka na ndị yarawo so na-achịkasa all Aro-USA. Biko ebe ọbụla bụ nọ kụtụrụ aka. Arụsị eto nwaanyị akịdị ọgọtatụzi ọdọ. Anyị jikwa obodo a na-ekele ụmụ Aro pụsara n'igwe n'ọha si na ụmụ eduru eze Aro na njem a. Ndị dum so m mgbe anyị gara na oke mahadum nọ n'ibe a UC Berkeley, durukwa m anyị ga-abụ onye na-achịkasa obodo a, the mayor of San Francisco. Biko nkụtụrụ aka. N'ibe abụọ anyị gara ndị ọhụ mana ndị mmadụ bịara n'ibe ọhụ ọkwa naanị Agodi. Anyị na-ekele ebe ọ pụrụ iche Maazị Frank Agodi. Maazị Benezo anyị na-ekele gị ebe ọ pụrụ iche na jide nke iji ọ madịrị gị na mma. Biko enwe m okwu m chọrọ ikwuru iyi anyị dere na Nsụbeke ebe maazị sị na anyị nwere Igbo arụwa ya ga-eji Igbo arụwa ya ọ dị mma na okwu anyị chọrọ ikwuru ụmụ Aro wụ ogbugbo ime ụlọ, ogbugbo ụmụnne, ogbugbo okwu mmetụta obi. Na nza afọ abụọ gara aga anyị rụbesara n'okpokoro a. Chineke na-alụrụ Aro ọgụ na-emere Aro ihe ọma pụrụ iche ọnụ mmadụ apụghị ịkọ.
mgbe ọbụla anyị zukasara aga nke mbụ anyị na-emewe ikele Chineke na agọzapụ arụ n'anya na mgbe awụ mgbe arụ udo abasala n'arụ, ọganihu abasala n'arụ, udo abasala n'arụ, ndo abasala n'arụ, ihe ọma abasala n'arụ. Onye kwere na ọ dị nna biko inkeletụrụ Chineke ọkwa nnanị a rụziri iwu a ga-aza achịkasị obodo. Ile anya obodo dị iche iche ụmụ arụ gara gbupe obodo ọhụ, hazie obodo ọhụ ha obodo ya badịdịkwa ele anyị ahapụrụ ibe anyị nọ na-adịda aka. Anyị sị ọ dịghị na mgbe onye tesara bụ ụtụtụ ya ọkwa nnanị n'ọnwa ụtụtụ anyị ọzọ na arụ ma ebidokwa zi nke o ji dịrị icho mana ụma mana okwu mana agaghịza ahazi onwe anyị, agaghịza eme ihe na nke anyị ma dịberịrị icho. Na njem ọha anyị bidoro anyị si na o nwere ihe ndị na ihe anyị kwesịrị iti agụ ma abụ ya edo mmadụ dum anya. Asịkwa na anyị ndị ihe arụ ịhọsa onwe ya pụsara, anyị asị lekwa ihe ọ pụsara. Anyị si na nke mbụ ya bụ na arụ ma laghachikwa na agaza mara arụ agaghịzi ebi. Arụ bụ olu agaghị dum nọ n'ibe a, anyị dum bụ ụmụnne ọkwa nnanị. Onye kpara ụbọ kpatara gị sị na arụ kewara oke nnachi kewaa ibomesi kewaa nke a, ọnwa onye ọbụla mara agaghịza biri na agaghịza nọrọ kama inyo ya anya ga-afụ na arụ bụ olu. Ọ dịla aga m onwe nọ, nna m bụ oke nnachi, nne m bụ ibomesi, nne m bụ eze agwụ n'ọkwara agwụ. So ndị ma ha dịkwa m n'oke aha ga-arụ dị nwa arụ ọbụla ị kpọrọ ile onye ọha anya ga-afụ ka na ọ dịkwa onye ahụ aga ọhụ. Anyị mere ọ dịghị ma ọ pụghị mmadụ ikewa arụ. So anyị mere anyị ji si anyị ma alaghachikwa agaghịza dịrị na mbụ na arụ nke ọhụ nke mbụ ya. Ọdụ ya sị ya mgbe anyị si na nwa arụ ọbụla ibe ọbụla ị nọ ịma ahụsị onwe gị mara na ị bụ nwa arụ. Maazị rụtụrụ ya aka ndị ahụ eji mara ụmụ arụ akọ bụ ije. Anyị anaghị eme ihe aga ndị ọdọza eme. Anyị na-eme ihe ndị anyị na-emeje ihe anyị ile ya ga mara na ihe awụ ihe nwa arụ mere. Ndị ahụ eji mara ndị arụ nwa arụ icho bọọlụ icho. Anyị ego anaghị abanye anyị n'anya, anyị atụfuo ụbụrụ anyị. Ego anaghị abanye anyị n'anya, anyị emewe ihe na-ezighị ezi. N'afọ ọhụ nwa arụ anyị na-agba mbọ iji hụ na anyị kpuchigidere afọ ọhụ ka ọ dị. Ụmụ arụ ọbụla ibe ọbụla wo nọ n'ụwa ụmụ amara na wo nwa arụ. Ọda ya wụ arụ bụ akara ka ọchịchị. Ibe ọbụla nwa arụ gara ọma ama na o kwesịrị ịnọ n'isi oche maka na anyị bụ akara aka ọchịchị. Ọhịa Chineke nyere anyị anaghị abụsa anyị n'ụzọ. Ọhịa nọ n'ọbara, ọhịa nọ mmadụ n'ime. Ọ pụsara na ibe ọbụla nwa arụ nọ, nwa arụ ma anọbere n'isi okpokoro. Ibidogodi na ọdụ ya mgbe na-adịghị anya ịma nọ na isi ya. Arụ anaghị anọ n'azị. Ihe ahụ ha ma akụziri ụmụ anyị ka o doo anyị anya na nhọsọ onwe ọhụ. Anyị ma na-ekwuru onwe anyị nke bụ eziokwu. Ịfụ na nwanne gị nwoke nwanne gị nwaanyị na-emevie, arụ si na dịkpa mental na anyị ekpuru nkata kwuoro ya okwu ọkwa nnandị. Ekwekwa ka ị nọrọ nwanne gị nwoke o nwanne gị nwaanyị a na-eme nke na-eziga eziga agbachi nkịtị. So na arụ nhọsọ onwe ya ọhụ bụ nke mbụ ihe dịrị anyị
ele ụmụ Aro, onye na onye na nke ya, onye na nwanne ya, ka mkpụrụ onwe anyị nke bụ eziokwu. Ọdọyasị anyị sị na Aro nwere aga ịza biri aga ịza nọrọ ndị mmadụ basa n'ime Aro wee akpọrọ n'ubu si ndị a dị iche, ndị a bụ bekee. Aga arụza hazie ọchịchị wo, ọ dịghị ebe ọ dị n'ụwa nke Aro pụrụ iche. Nwa Aro ọbụla ịfụrụ nwere ezi ebe ọza, ọkwa nnanị ezi ọhụ ma enweberịrị onye na-achị ya. Mgbe anyị gbasara n'ọchịchị si ndị eze eziwo bịa, ntụtụ ezi enwekwara ezi ndị ọbụla ahapụlarị eziwo ya daka isi ọ dịghị. Anyị ga-achịkwa n'ibe ọhụ maka a na-amara mmaza n'ụlọ pụọ na ezi. Ọ bụrụ na ị nọ n'ibe a ezinye enweghị ezi ịnụla ya n'ọnụ eze Aro ka ụmụnne gị na ụmụnna gị ịhọpụsara onye ma bụ ezi aza na ezi anya sị ama apụ n'ogo dum nọ n'Aro ma enweberịrị eze ogo. Mgbe anyị rụsịrị anyị fọrọ na ndị ọbụla ndị na-eri azị eze nnawo, ndị nnọchi anya, ndị ọbụla nọ afọ olu, afọ abụọ, afọ atọ, afọ anọ asị ọ dịghị. Ihe abụghị omenala Aro. Ịwụrarịa azụ afọ olu na omenala Aro. Ndị mmadụ were kwa onye pụrụ apụ. Afọ olu ọha ezuola ịhọpụsa na elekwa onye wee ezu oge ọdọ. Aro kwa nnanị. So Aro ma hazie onwe agaghị ụzọ biri. Azarịkwa n'ibe ọhụ anapụtakwana na ogbiti eze Aro. Agaghị maọbụ anyị zuo mmadụ dum nọ na kabinet na kansụl ọkpa isi ewu ike n'ala maka ndị wo họpụsara sị gara anyị ozi ya ọhụụ na ọchịchị Aro. Ọdụ ya so ya bụ anyị sị na onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche mgbe niile. Na ihe gbasara anyị chi Aro, anyị anaghị ahapụrụ ya onye ọbụla. Na nke ahụ wụ ọrụ mbụ dịrị eze Aro maka ọ na palas ka ndị anyị ma gbara bịa ọkwa nnanị. So anyị sị na ogo dum nọ n'Aro ugbu a nwa na o wepụsara anyị ụmụ okorobịa mana amụ anyị abalị na-elekọta obodo. Agọba agbụ echekwa aka kụọrọ Chineke aka. Agọba agbụ anyị na-ehi ụra, anyị ewere anya abụọ mechie na-ehi ụra. N'eziokwu nọ na ya wụ na ihe na-eme na obodo anyị bụ Naịjirịa, mmadụ ekwesịghị ị na-arahụ ụra. Anyị bido ọrụ site n'ike na amara Chineke, anyị na ha ejikwata ya aga o kwesịrị ịdị. Ihe anyị ji na-arụtụ ya aka wee na-elere anya ndị nọ n'ụlọ gaa na-ajụtụkwa ajụjụ ma ọ anaghị emekwa aga ịnụrụ eze Aro si ekwesịrị ị na-eme. Ọdọ ya so ya anyị sị na ndị azị adịghị na isi na ị na-achịkasa ọ naghị enwe isi na-agba elebere anya iji vụ na azị dị ndị mmadụ n'ala Aro. Eji m ohere a na-ekele ụmụ Aro dum ndị na-atụsị ikpe kwamgbe iji na-akwagide our healthcare initiative. Na-ekelere anyị ndị inyom anyị na North America wesara anyị ihe eji ele ọbara mgbali elu. Biko ekotara ụwa aka na ọ dịghị mfe. Ugbu a na ogodum nọ n'Aro ihe ọhụ nọ ndị mmadụ gaja abịa ochi chekịtị wee chekịtị woza njem lọsa wee chi chek wee aga chek ya maka ọ dị. Anyị sị na nke ọhụ dị anyị oke mkpa. Anyị kelere mmadụ dum fụrụ na nke ọhụ na-aga n'ihu. Ọdọ ya so anyị sị na anyị ma agba mbọ ka anyị buzọ okpokoro a
na ọ daala ukwuu na anyị ma ebuzi okpokara anyị ma alụ ọgụ ya ihe ọbụla nọ anyị ma alụ ọgụ ya maka ọ bụrụ na onye ọbụla nọ mgbe ọ na-amụ ihe mere mgbe Naijiria nwesịrị onwe ile ndị eze ekuru za n'ala Igbo Eze Aro onye nke mbụ anyị bido njem ya iji gaa mee ka ndị mba ndị eze ndị eze nọ na mba Naijiria wụ mara na Aro enweela eze wasịkwa na ọ dịghị eze nọ n'ibe ọhụ wụ mara na anyị enweela eze na ọ dịtụkwa ihe wo na-eme wa meku Eze Aro site n'ike na amara Chineke anyị availa onwe anyị n'ime ha na anyị anakwaghị akpụ ọdọ ihe nji na-arụtụ ihe a aka maka na ọ dị mgbe anyị gara na nsụ bekee Southern Nigerian Traditional Rulers Council okwu daa n'ibe dum n'ibe anyị si ọ dịghị nke anyị na-apụ n'ibe ọhụ nza anyị anọghị ọ dịghị nke iyi kwuru ugbu anyị batara ihe buru ihe nyetụ anyị obodo ka anyị mee ihe Chineke si anyị so biko ụmụnne m anyị ahaziela Aro Council of Ezogo kwụchi ọgbamkpa Aro kwụchi ibedum Aro ahaziela onwe ha anyị anọziela ebe ọ bụ na a na-amara mmaza n'ụlọ pụọ n'ama anyị sị ugbu a anyị họtatụrụ onwe anyị na Aro anyị bịa kuo ụmụnne anyị ndị mba ndị ọdọ ndị pụrụ njem nọ n'ibe ndị ọdọ anyị agaala Aro ndị Izọgụ anyị agaala Aro Ịkpa anyị agaala Aro Ajatakịlị anyị agaala Aro Ajali anyị agaala ndị Okoroji anyị ma agaga njem ọhụ chịkọta ụmụ Aro ibe ọbụla wo nọ anyị nọrọkwa kwụrụkwa chi elukwu azịza agaghị dị na mbụ anyị na-ekele oke nwa anyị nwoke onye isi obodo Abia steeti Dr. Alex Chioma Oti nwoke anyị ji ana ọnụ dimkpa anyị ji aga mba onye na-emecha anyị iwu onye anyị ji etu ọnụ na nwa anyị nwoke ọha emeela ihe avụrụ anya ugbu a ịlọsa Aro chego Ụmụahịa ferere m iru ole ndị si na ọ dịghị ụzọ eji gaa Aro ọhụrụ awụrụ nke ọha agaala ọ rụọla anyị ụzọ ọhafịa a na-arụ ya ka gbalụ eleghị anya mgbe ntụtụ anyị ma lọta na Disemba nke ọhafịa akwụrụla ịbasa n'ime Aro anaghị arụ ya ele mgbawa isi ụzọ dum nọ n'ime Aro ọhịa anyị na-ekwu na onye nọrọ na ọchịchị ya resa ụlọ ya mee nke ụmụnne ya na ụmụnna ya vụrụ n'anya wee bidola ọrụ na Ibom Waterfalls o chọrọ imere anyị ka ọ bụrụ International Tourism Center so biko anyị ma na-ekpere nwanne anyị nwoke ekpere kwa mgbe ibe ọbụla ụmụ Aro nọ anyị ma na-ekpere ya ekpere anyị ma na ndị eze anaghị eti ọnụ na ihe ndọrọ ndọrọ ọchịchị kama onye nke ahụ nwa anyị nwoke ma itokwa na nwa gị ndị ahụ ị mere eme
so biko ọ ma dị agọ. Anyị kelere ụmụ arụ na agawa ụzọ na-akwa ide ihe ndị anyị na-eme nke ka nke iyi ndị nọ na Amerịka, ndị nọ na ihe nsu bekee forum. Mgbe ọbụla asị atụ ego ga-ahụ ndị arụ na Amerịka wotụgatụgatụgatụgatụga dieli ike agwụala ndị Naijiria na-abịa soro owo biko ịkụtara onwe inye aka. Ọ na m si m rụsa Amerịka m masị inye anọkọ Amerịka na-atụrụ anyị naira, inye tụwara anyị dọla. Ọ dịkwa mma na kama anyị kelere inye ebe ọ dị ukwuu, anyị kelere inye ebe ọ dị ukwuu, Chineke ma gọzie. Anyị kelere mmadụ dum tiri aka mgbe anyị si na Ọmụarụ agbaala abụ 100 years na anyị ma akwanyere akụ a ugwu pụrụ iche. Anyị kwanyere akụ ahụ ugwu pụrụ iche. Kama ọ dị ihe ndị anyị chọrọ ịrụtụ aka ka ihe ndị nọ na Amerịka nọ. Ịnya afụla Ọmụarụ nke a dị aga, ọ ya wụ original Ọmụarụ. Anyị si Ụmụarụ ihe ntiri Ọmụarụ pụsa, ọ naanị nke a ka ime eti apụsa. Anyị asịghị biko ige ntị, anyị asịghị were ndị nke ọdọ ị nwere tụvuo, anyị si ndị nke ọhụ Ọmụarụ nganga. Eche kparatụ nwa nganga, ndị inyom nọrọ na mitin si wo were nke pụrụ iche were mere mitin wo si nganga ọbụla ị chọrọ ịkpa anyị kpara nganga. Ọmụarụ nganga ka ndị nke ọhụ. Kama mgbe ọbụla anyị si ikom na inyom ihe ntiri Ọmụarụ pụsa ọ nke a. Biko ihe m ji na-ekwu okwu a bụ na ụmụ anyị na-apụsa ntụtụ nwere ike waa ahụsa gị wobịa na-abụ ihe dị iche iche ya na-adịwo ma wedu ma wuo olu ọ dịghị ọka nkọwara o ịbụrụ nwa arụ si ajọ gị nwere Ọmụarụ, ọ mgbe ị nwere nke a ka ị masị ihe nwere m Ọmụarụ. Inwe nke ndị ọdọ ọ ndị nganga ya biko ọdọ ya so ya bụ ihe ma avụ na ọ dị ihe pụsara na asị na ụmụnne anyị ndị nọ arụ ndị Izọgụ na o wepụsara nke dị iche. Anyị ekuola ndị eze jụọ ma ọ dị ihe dị agọ ọhụ, wa sị na ọ dịghị ihe dị agọ ọhụ, na o nwere ebe Ụmụarụ nọ mmadụ yiri akụ ọhụ basa na anyị chụpụwo na m na m ezi inye ozi asị m zie enyi maka na onye na-elekọsaghị ụlọ ya ndị ezi abịa akụkarị ya ọkwa nna ọnwa bụ ụlọ nke anyị ndị anyị ma elekọsa ya, anyị ma ejikasa ya, ọha eji mara anyị. Ọdọ ya so ya bụ anyị ji opụta ọhụ kwanyere Ụmụarụ na ndị enyi Ụmụarụ dị iche 100 heroes na afọ gara aga. Kama ọ ka dị ọrụ ka nọ n'ibe ọhụ na ndị ọhụ dum rụrụ ọrụ ọhụ a sị na akwụkwọ ewepụsara na Disemba, ọ bụghị wodu nke ewepụsara citation wo. Mgbe anyị nyere anya asị na ntụtụ ụmụnwo na ụmụgbuo nọ n'ala bekee maka ọ n'ala bekee wee depụsaghị ihe nnewo na nna o mere tiri anyị n'akwụkwọ ọnwa wee tọrọ inye ọrụ. Ọ bụrụ na ma nne nne gị ma nna nna gị ma onye nke gị so na ndị ọhụ akwanyere ugwu ana anyị enweghị na nsu bekee citation ya mgbe ihe o mere eji tii ya kwanyere ya ugwu, biko anyị ka chọrọ ya.
anyị ka chọrọ ya maka ihe ndị a bụ ihe ndị bekee na-ekwu historical records. Agarụzi emeje ihe anyị na-asa anya na mmiri eme ihe. So biko ihe anọkwa n'ala bekee rịzọ ụlọ ọ rịzọ ihe nne gị na nna nna gị mere eji mara ya n'arụ. Wepụsa mgbe gbatụrụ anyị ihe ndị ọhụrụ izie ya PG na ndị executive ọ meruo anyị aka. Anyị sị na anyị mewepụsa akwụkwọ ọ ma bụ ndị mmadụ bụ ya wee were ya na-arịsa na ndị awụ ndị gara arụ ozi na ịkwanyere ndị ichie akwanyere gị ugwu ọkwa nna biko inyere anyị aka. Na nchịkọta okwu ọ dị ntụtụ ihe ndị anyị bidolere anyị na-eme ka ị mara ka ị nwee ike na-akwagide ya. Nke mbụ ya bụ na Mary's Lesson Library anyị nwe na Aro dakaisiri anyị tie mkpu onye olu n'ime iyi Dr. Mrs. Shields buru ya n'isi nwa nganga Dr. Shields na ọma dakaisi ọ rụgharịala library ọhụrụ. Ihe ọ na-afọdụkwara bụ iti ya akwụkwọ na kọmputa na solar. Dr. Mrs. Shields is 97 years old. So m si ya mma na ịgbalịala na mma ekwuru ndị ọla Aro-USA ka ọ bịa medikwa nke fọrọ. This July 25th ma bụ second year anniversary and anyị chọrọ ka emepe library ọhụrụ. So onwe ndị mee ezitere anyị akwụkwọ nzite, onwe ndị mee ezitere anyị kọmputa nzite, onwe ndị mee ezitere anyị sola nzite. Ihe enyekwa anyị ikpe ị bịa mee ya na ọ makara anyị mfe agụ maka izitere anyị igbe anyị abịa gbaa gbalụ chọwa nka kama isi lekwa akwụkwọ a izitere anyị nke anyị wa iwere ya tii na shell. Izitere anyị kọmputa anyị akpọ ọhụrụ ma wa connect ya gara anyị mfe. Izitere anyị ikpe anyị abịa gbagharịwa chọọ ebe a na-azụ kọmputa. So biko invo na this July na emere library kọpụsa. Ọ dịkwa mma naanị ọdọ ya so ya bụ na anyị ebidola ihe anyị kwuru Arochukwu Business Leaders Forum na nso bekee. Ọ hụrụ na anyị si na ile anya gavụ na o nwere ụmụ arụ ntụtụ ndị ruru evuru dị iche iche woza na evuru ọhụụ pụsa anyị chọọ dịkwa ndị ọdọbe so anyị anaghị avụ. Anyị sị ọ dịghị mma aga ọhụụ na o kwesịrị onye Chineke na-ebuzo elu ya eduru ndị ọdọ soro ya aga ọma awụ ọ na-apụ ndị ọdọ anọchi ya arụ anọrọkwa n'ibe woo nọ ọrụ ndị ama rụrụ anyị. Ọ dị ntụtụ ihe ndị anyị na-eme anyị si nọ ndị a ma na-elere ya anya. Ọdọ ya so ya bụ na anyị ebidola the Arochukwu Young Professionals Network. Anyị ṅomiri nke ọhụụ za na Amerịka nwa. Biko iyi nkwagidewo maka na ọ bụrụ na anyị kwagide ndị na-azọlite azọlite ụmụazụ anyị mgbe anyị lara na nka. So ọ dị mkpa na anyị mere nke ruru anyị. Ọdọ ya so ya bụ na ile anya na ala Naịjirịa ma n'ala Igbo ọ dịghị ibe ọdọ masị na ma ihe gbasara history kara ndị Aro ihe kwere nna. Ọ bụrụ na ị na-ele Nigeria Nollywood ịma abụ na ntụtụ ihe wo na-eme enweghị isi ọ bụghị omenala ọ dịghị aga ọza ihe omenala Igbo na mgbe mbụ. Ọ maka ndị Aro anọghị na ibe ọhụụ kọzie edewe akọzi. Anyị si na anyị ga-ebido ebe anyị mewepụsa ama na ezi
agha Igbo ma Aro satịrị na mbụ na webụsaịtị na onyonyo ndị mmadụ a na-ebe. So Arrowwood Film Village anyị na-ele anya na ọ na-ama asụ ka a ma-eti ya. Maazị Kano chere Aro for 73 years. Rekọd ọha adịghị izi. Ma anyị kwuoro gị ndị mmadụ ama ịga ndị mmadụ asị gị Igbo enwe eze, maka anyị akọwara ndị mmadụ nke anyị ndị nwe. So anyị wepụsa ihe ekuru ụda nkwa agawo zaza zi ndụ maazị ọ na ihe dum ọ vụrụ na mgbe ọ chere Aro. Anyị mere ya na Aro na mbụ ya daa ụda, anyị mee na Lagos na abụọ ya daa ụda, anyị bụ ya abịa Houston na Ava. So Dankwa Echoes of the Drum ma bịa Houston na October, details later. Na nchịkọta okwu, in conclusion, ma atụpụ nka maka na ọ dị oke mkpa maka ntụtụ ndị na-ajụ anyị ndị ahịa anyị na-eme gbasara ndị agbataobi anyị na ọ na-enwe oke ihe ọsabi. Ntụtụ ndị amaghị na Isu wụ Aro, Ewe wụ Aro. Ntụtụ ndị amaghị ndị anyị na o nwere agbata obi achọọla Ewe. Isu ekelewe ụzọ abụọ chọọ mpata olu. Anyị mgbachi nkịtị anyị ma anọ anyị anụ na achọọla Isu. Ọma dị mma. Anyị bịasị ndị agaghị ma aza jikwa nsogbu a, oke nsogbu a nọrọ anyị. Ntụtụ ndị ma ihe ịkpanja n'ugbo lụrụ, okwu ha adabeghị. Kama anyị na-ekwuru ụmụ Aro ka ụmụ Aro mara na anyị agbachighị nkịtị, anyị nọ n'ọrụ. Anyị agaala njem, ka na-agakwa njem, anyị ma agaghị anyị ruo n'isi. Ọ ikpewere anyị ekpere kwa ide anyị. Anyị ekwuorola ndị ọgbataobi anyị ọhụ dum na wokweta ka anyị were ala ọhụ anyị kwe na-egbute onwe anyị, ka anyị were ya mee ihe ndị bekee na-ekwu an economic development zone. Ka ihe bụrụ anyị mkpagbu, ka anyị tụgharịa ya ka ọ bụrụ ihe bara anyị uru. Ọrụ ha abụghị ọrụ vava, ọrụ eji ekpere na obi umeala na obi Chineke. Oke ekpere na-aga maka n'ime ava, ọ bụrụ na egbuola mmadụ nta, egburola mmadụ 10 n'Igbo ọhụ. M ji na-arụtụ ya aka ọkụ ka anyị mara, anyị anaghị ekwuje agaba okwu a. Biko ndị na-ese na onyonyo igbupụrụ anyị nke ahụ, ihe tikatakwa nke a, kama ọ dị mkpa na ụmụ Aro nụrụ ya n'ọnụ eze Aro na anyị nwere nsogbu n'Igbo ọhụ, ana o nwere ihe anyị na-eme gbasara ya, ana anyị ma na ọ mebi taa na echi. Kama ọ bụrụ na o nabasa ihe anyị na-ekwu, ebumnuche anyị bụ na ka eme ya aga ọma abara mmadụ dum, ma wo ndị ma anyị ndị mmadụ dum anọrọ n'udo. Ọ bụrụ na anyị nabasa ihe anyị na-ekwu, ala ọhụ dị 3 times the size of Lekki Free Zone, just to give you an idea. So enwere Opoto ma Lebianko ma ndị nna nna anyị Aro dị n'ibe ọhụ dum ruo n'ọnụ anyị. Ọ bụrụ na anyị nwee ike ịchịkwata ya, anyị amara na ọnwe anyị na-ehi ụra, anyị asị anyị a na-eche ma ọ nwere mgbe ụmụ abịasị anyị bata na ndị eburula ha bata. So
eji m opụta na-ekele ụmụ Aro Aginza gee m ntị. Ọ ma dịrị yi na mma. Chineke ma gọzie ihe ebe ọ pụrụ iche. Nke onye na-eme ma gaziri ya agazi. Ụmụ ya ma etozuo iyi. Azị ma edo mmadụ dum. Ọ dịghị onye isi na-ajụ. Ọ dịghị onye na-anwụ ọnwụ ike. Nke ọbụla onye tinyere aka, ọ ma agara ya siriri werere. Nke ọbụla ị na-achọ n'aka Chineke, ọ ma enye gị ya. Kwere nwa n'ime obi gị na Chineke dị ndụ, na ọ na-achị, na ọ nọ n'eche eze ya. Ọ dịghị onye na ya pụrụ ịma atụ. Biko, ọ ma dịrị enyi oke mma. Ndị agha m zara ịzọ nke a. Biko, na arụta ụmụaka na anyị ebidola Center for Arochukwu History and Cultural Renaissance. Maka ọ bụrụ na anyị ekwughị aga history anyị zadị, ndị ọdọ akpa ya va na anyị ma atụ obi n'ala were aka anyị kwuoro ndị mmadụ aga history anyị zadị. Na nna ndewo na Chineke gọzie. Aro n'ịzọ dị n'ọtọ.